Igbo ndị ọma, kedu ka o si aga? Ama m na ọ na-aga nke ọma n'ebe ahụ ị nọ. Anyị na-anabata gị n'oge aṅụle nke ụbọchị taa, bụkwa nke na-abịara unu site n'isi mbido telivishọn. Ama m na mgbe ọbụla unu hụrụ m wụchara ụbọchị Wenezde ọbụla kwa izu ụka, unu gasị na m eburukwa bata 18. O wee bụrụ gịnị ka o si agagasị na mahadum nke ndị bekee na-akpọ campus gist. Ọtụtụ ụmụ akwụkwọ ndị a na-agagasị na mahadum bụkwa nke ụfọdụ n'ime ha na-enye ụmụ akwụkwọ nsogbu, nke bụ ma ekwuta ha okwu ya mgbe ụfọdụ ọ ga-anọ enwe onye ga-etinye ya ọnụ, maka na Igbo si ha gbara nkịtị mgbe ụfọ ọ bụ mmadụ nwe ya. Kedu isiokwu nke m ji bịa n'ụbọchị taa? Enweghị ezigbo ụlọ ọgwụ na mahadum ndị dị n'ala anyị. Ọghọm nke a na-ebutere ụmụ akwụkwọ. Ile anya ka ọ dị taa, ị ga-ama na Ndubuisi, ọbụla ụfọdụ ndị Igbo na-aza Ndubuisi, Ndụbụakụ, Ndụlaka. Ndubuisi ihe niile ma nwata akwụkwọ enweghị ezigbo ahụike, ọ ga na-enwe ike tinye uchu na agụmakwụkwọ ọ na-agụ. Ọ bụ ya bụ isiokwu nke anyị jiri bịa n'ụbọchị taa. Enweghị ezigbo ụlọ ọgwụ na mahadum ndị nọ n'ala anyị, ọghọm nke a na-ebutere ụmụ akwụkwọ. Enwezi ahụ ka ị chọrọ izi anyị, enwe ka ị chọrọ iji mee tinye ọnụ n'isiokwu ndị anyị na-akọwapụta ebe a. Mgbawere ọsọ were ije gaa n'igwe ọlọrọ ọhụrụ anyị dị iche iche na Facebook, Twitter na Instagram @isimbido TV, maọbụ gị gaa na webụsaịtị anyị bụ na www.isimbido.tv. Ị ga ebe ahụ ị ga-enweta anyị. Enwekwara akara ekwentị na-aga n'ihe onyonyo oge ugbu a. Mgbe kpọtụrụ anyị enwe otu ihe maọbụ abụọ nke ị chọrọ ịgwa anyị, enwe ahịa ahụ nke ị na-azụ, kpọtụrụ anyị ka anyị gwa gị ka ọ ga-esi gịnị ka ọ ga-esi gaa, maka na ozi ọbụla eziri aṅụrị ọkụ orugo eluigwe ntị. Aha ka bụ Nwada Chika Iro, aha m agbanwebeghị. Awụela m n'ọgbọ oge aṅụle nke ụbọchị taa ka o si agagasị na mahadum nke ndị bekee kpọrọ campus gist. Ọ bụrụ na ile anya n'ala anyị ka ọ dị n'ụbọchị taa, e nwere ọtụtụ mahadum nke ọchịchị etiti inwe, nke steeti inwe, nakwa nke ndị nkịtị inwe. Ị gaa na mahadum ndị a niile, mgbe ụfọdụ ọtụtụ n'ime ha enweghị ụlọ ọgwụ ebe ụmụ akwụkwọ na-aga ma hụ na-enye ha nsogbu. Ụfọdụ n'ime ha nwere, mana ile anya na nke ha nwere, ọ dịzie ka mmadụ gaa ebe ahụ o burukwa ọrịa lọwa. Ya bụ na gịnị, nke ha nwere adịghị mma. Ọtụtụ nwere, mana ha enweghị ezigbo akụrụngwa eji elekwa ndụ, eji echekwa ndụ, eji enyocha ahụ mara ihe na-arịa mmadụ tupu agwọ ya ọrịa. Ọtụtụ ndị n'onwe ha enweghị ndị bụ gịnị, ndị dọkịta bụ ọkaibe, bụkwa ndị ga na-elenyere ụmụ akwụkwọ anya mgbe ọbụla ahụ na-arịa ha, mara ihe na-arịa ha, mara ọgwụ nke a ga-enye ha, nakwa ka a ga-esi gwọọ ha. Ọ bụ ya bụ isiokwu m jiri bịa n'ụbọchị taa. Kedu ọghọm nke mbụ nke bụ enweghị ezigbo ụlọ ọgwụ na mahadum na-ebutere ụmụ akwụkwọ? Nke mbụ bụ gịnị? Ọ na-ebutere ha nnukwu ọrịa. Ya bụrụ na ọrịa isi na-akụ ha, n'ihi eleghị enye ha anya n'isi ha na-akụ ha nke ọma, o nwere ike bute gịnị, ọrịa ndị ọzọ n'ahụ mmadụ. Maka na mgbe ụfọdụ ileghara otu ọrịa na-enye mmadụ nsogbu n'ahụ, ọ ga-esite ya mee gịnị, mee ka ọrịa ndị ọzọ nọ n'ime ahụ ụmụ akwụkwọ na-amụba. Ọ na-eme ka ọrịa ka nkụ na ndụ ụmụ akwụkwọ. Ihe onye nke ọrịara nke taa, ọrịara isi taa, ọrịara n'ụkwụ taa, ọrịara na ntị taa, ọrịara n'afọ taa. Ya bụ gịnị, n'ihi enweghị ezigbo ụlọ ọgwụ na mahadum. Ọ bụrụ naanị nke a, enweghị ezigbo ụlọ ọgwụ na-ebutekwa mgbe ụfọdụ ebutere ụmụ akwụkwọ ọnwụ. Maka na mgbe ụfọdụ ichewe ntị n'igwe ọlọrọ ọhụrụ dị iche iche, ifụkwa ụmụ akwụkwọ si anwụ na mahadum. Mgbe ụfọdụ nọ na akpọrọ ya gaa n'ụlọ ọgwụ nọ na skuul, mana n'ụlọ ọgwụ nọ na mahadum, mana tupu ele ya ahụ ma wee mee nke a ma nke a dị ha, mgbe ụfọdụ ịkpọrọ ụmụ akwụkwọ na-arịa arịa gaa ebe ahụ, ọ bụrụ ọnwụ ka ị na-anụ. N'ihi gịnị, enwere ike igwe eji enyocha ahụ adịghị, ọgwụ enwere ike inye nwa akwụkwọ ahụ mgbe ahụ ọ na-arịa ahụ na-enye ya nsogbu akpọtara n'ụlọ ọgwụ, o nwere ike ọ dịghị. N'ihi nke a, ụmụ akwụkwọ gịnị, ndụ ha a na-ala n'iyi. Ọ bụrụ na ile anya na mahadum ndị nọ n'ala anyị taa, ọkachasị ndị nke nọ ile anya n'ụlọ ọgwụ ndị nọ n'ala anyị taa, ọkachasị ndị nke nọ n'ime mahadum, ị ga-ahụ na e nwere ọtụtụ nsogbu ndị na-agba ha ụkwụ. E nwere ọtụtụ nsogbu ndị na-agba ha mgbe okpuru. Otu n'ime ha wee bụrụ gịnị, enweghị ezigbo ọgwụ. Enweghị ezigbo ọgwụ. Ọ bụrụ na ị gaa na ụfọdụ ụlọ ọgwụ ndị nọ na mahadum n'ala anyị ka ọ dị n'ụbọchị taa, ị ga-ahụ na ọgwụ ndị n'ebe ahụ abụghị ezigbo ọgwụ a ga-eji were gịnị gwọọ nwata akwụkwọ ọbụla na-arịa arịa ya enwere onwe ya. Ụfọdụ ọgwụ ndị n'ebe a, dịka ndị ụfọdụ na-asị na ihe n'ebe ahụ wụ chọk. Chọk a na-eji ede ihe, ihe a na-eji ede ihe, chọk a na-eji ede ihe na bọọdụ. Ọtụtụ ndị si na ọ bụ gịnị, ọ bụ ụdị ọgwụ ahụ ka a na-ebuga, ọgwụ dịka chọk na-enweghị ihe ọ na-arụ. Ọ bụ ya bụ ụdị ọgwụ a na-ebuga na mahadum ndị nọ n'ala anyị nke eji agwọ ụmụ akwụkwọ. Nke a bụ gịnị, ihe jọgburu onwe ya nọ nje. Enweghị ezigbo ọgwụ, so ya bụ gịnị, otu ihe na-agba agụmakwụkwọ ụmụ akwụkwọ nakwa ndụ ụmụ akwụkwọ ndị nọ na mahadum mgbe okpuru ka ọ dị taa. Ọ bụghị naanị nke aha, ọ bụrụ na ị gaa n'ọtụtụ ụlọ ọgwụ ndị nọ na mahadum n'ala anyị n'ụbọchị taa, ị ga-ahụ na ha enweghị gịnị,
ezigbo ndị dọkịnta ndị dọkịnta bekee bụkwa ndị na-eleta ahụ ụmụ akwụkwọ. Onye ri ya ga ebe ahụ amara ihe dị ya, enyocha ya ahụ mara ihe dị ya ma gwọ ya. Mana nke bụ gịnị, ị gaa n'ọtụtụ ụlọọgwụ ndị nọ na mahadum na anyị taa, ị ga-ahụ na dọkịnta ndị enwere ebe ihe bụ gịnị, fake, dịka ndị bekee si akpọ ya. Ya bụ ndị dọkịnta adịgboroja, ndị dọkịnta na-ama nke ha riri, ndị dọkịnta ahụ dị ịgba ha n'isi na-akụ gị, ha ma ọgwụ ha ga-enye gị ka isi ahụ akwụsị. O nwere ike ịgba ha n'isi na-akụ gị, enye gị ọgwụ nke na-egene maka onye afọ na-asa, makwanụ ka onye azụ mgbu na-egbu, ha mkpọkwanụ ka onye anya na-ara ahụ. Ya bụ gịnị, iji gba gị na ha eme gịnị, na ha ama ha nke ha riri. Ọ bụ nke a na-ebute ọtụtụ nsogbu na mahadum ka ọ dị n'ụbọchị taa. Ị ga-ahụ nwata akwụkwọ ga na-arịa arịa, eburu ya gado n'ụlọ ọgwụ nọ na mahadum, kama ọrịa ya ga-ebelata, ọrịa ya na-akazi gịnị, na-akazi njọ. Nke a na-eme mgbe ụfọdụ ha hapụ mahadum lawa ebe nne na nna ha bi iji mee gịnị, were nara ezigbo ọgwụgwọ. Nke a bụ otu ihe na-agba mahadum ndị nọ n'ala anyị mgbe okpuru taa, ọkachasị ụlọ ọgwụ ndị nọ na mahadum n'ala anyị. Ọ na-agba ya gịnị, mgbe okpuru enweghị ezigbo ndị dọkịnta ndị na-ahụ maka ahụ isi ike, ndị ihe ahụ isi ike doro anya. O so na gịnị, otu ihe na-agba ụlọ ọgwụ ndị nọ na mahadum ala anyị mgbe okpuru n'ụbọchị taa. Ugbu a m ga-elezezi anya na gịnị, ụfọdụ agwa ọjọọ nke ndị nlekọta ndị ahụike nọ n'aka na mahadum ndị nọ n'ala anyị, n'ụlọ ọgwụ ndị nọ na mahadum ndị nọ n'ala anyị. Ụfọdụ n'ime ha na-ahụ maka ahụ isi ike, ụfọdụ n'ime ha ahụ isi ike enyefere ya n'aka, na-asị ngwa unu a bụ dọkịnta, unu a bụ nọọsụ, na-elekọta ụmụ akwụkwọ. Mgbe ọbụla arụ na-enye ha nsogbu, ha bịa ha n'ebe a, biko ọrụ na gịnị, na-elekọta ha. Mana ile anya, ọtụtụ agwa ha na-egosipụta mgbe ụfọdụ na-adị mwute. Mgbe ụfọdụ ndị dọkịta na ndị nọọsụ ndị a amaghị mgbe nwata akwụkwọ nọ n'ọnụ ọnwụ. Ihe niile, ụfọdụ n'ime ha, ọ bụ ha niile o, ụfọdụ n'ime ha ịkpọta ha na nwata akwụkwọ na-arịa arịa n'ụlọ ọgwụ nọ na mahadum, kama ha ga-agbalịkalịka ozigbo mara ka a ga-esi mee gịnị, gwọọ ya bụ nwata akwụkwọ, achụwagodi ihe ọzọ. Enwere ike chetakwanụ na ndị Igbo si na gịnị, onye ụlọ ya na-agba ọkụ a na-achụ oke. Mana ka ọ dịta, ọtụtụ ndị ahụ isi ike nọ n'aka na ụlọ ọgwụ ndị nọ na mahadum na-achụzi gịnị, ụlọ na-erezi ọkụ, ha na-achụ oke. Nwata akwụkwọ akpọtara n'ijiri gịnị ka ilezie anya mara ihe na-arịa ozugbo. Ị ga-ahụ ụfọdụ n'ime ha nọrọ ebe ha nọ, ọkachasị ndị nke nwaanyị, ndị nke nọọsụ, ha nọrọ ebe a nọ na-akọ akụkọ na-enwe onye jụrụ ha. Enwere ike ha nọrọ ebe a nọ na-agba asịrị gbasara otu onye maọbụ ịbụọ. Mana e nwere gịnị, nwata akwụkwọ nọ n'ọnụ ọnwụ na-achọsi gịnị, si gị biko bịa zaa m, arụ na-enye m nsogbu. Ụfọdụ n'ime ha na-egosipụta agwa n'ebe ọ dị ukwuu, bụkwa nke ndị gịnị, university management, ndị na-ahụ maka university ga-elenye anya na ya, maka ụfọdụ n'ime ha bụ ndị na-ewetara ndị nke n'ime ha ma ihe ha na-eme aha ọjọọ. Ọ na-ewetara ha aha ọjọọ, nke emekwala ka ọtụtụ ndụ ụmụ akwụkwọ laa n'iyi. Maka na mgbe ụfọdụ ịkpọta nwata akwụkwọ nọ n'ọnụ ọnwụ bụkwa onye nke ị ga-ahapụ ihe niile na-eme ozugbo, mara ihe dị ya, zogodi ya ndụ. Ọkwa na-ahapụ ndụ onye ire siri rie, zogode ya ndụ tupu ị mara ihe ọzọ. Ụfọdụ n'ime ha gaa n'ebe ahụ na-akọ asịrị na-enwe onye jụrụ ha. Imechazi ihu ha bịazi, ehe nne, nna, kedu ihe ha si na-eme gị? Mana nwata akwụkwọ nọ kemgbe na-eche ya. Nke edulala ọtụtụ ụmụ akwụkwọ ha nwụọ n'oge na-erughị eru. Ugbu a, kedu ụzọ a ga-esi mee ka ihe gbasara ahụike ụmụaka, mee ka ụlọ ọgwụ ndị nọ na mahadum dị iche iche n'ala anyị na-arụ ọrụ ka o kwesịrị? Nke mbụ bụ gịnị, ndị ihe gbasara ndị na-ahazi mahadum, ndị nke dị n'aka bụ ndị a na-akpọ university management, ga-agba mbọ hụ na gịnị, na ha họpụtara ndị nlekọta ahụ bụ ịgba, ndị dọkịnta bụ ịgba, ndị ihe gbasara ahụike doro anya. Nke ọ ga-abụ nwata akwụkwọ na-arịa, akpọrọ ha ya gaa ebe ahụ ozugbo ele ya, mara ihe dị ya, nye ya ọgwụ, ahụ adị ya mma. Karịa mgbe ụfọdụ ụmụ akwụkwọ rịa na mahadum, ịhụ ha lawa ebe nne na nna ha bi. O nwere ike mmadụ na-agụ akwụkwọ na steeti Lagos, nne na nna ya nọ na Kaduna, ihe ya nwata akwụkwọ echi Lagos gbara gawa gịnị, Kaduna, ka o jee nara ezigbo ọgwụgwọ, maka na nke a na-enye ya na mahadum abụghị ezigbo. Biko leba n'anya na nka, ụtani ndị dọkịnta na ndị nọọsụ bụ ọkaibe ma nke ha riri. Ọzọ dịka ibe ya bụ, biko na ụgbalị anyị na-eweta na ezigbo ọgwụ na mahadum ndị dị n'ala anyị. Unu anọkwala na-enye ụmụ akwụkwọ chọk, dịka ha siri kwuo. Ọtụtụ n'ime ha na-ekwu n'oge gara aga na ọ bụ chọk bụ ihe nọ na ihe akpọrọ ọgwụ nọ na mahadum, nọ n'ụlọ ọgwụ ndị nọ na mahadum n'ala anyị. Biko gbaa anyị mbọ na-ebute ezigbo ọgwụ nke bụ inye ha anya nwatakịrị ọrịa ha na-arịa ya nwa akwụkwọ, inye ha anya nwa akwụkwọ ọrịa ha na-arịa ya akwụsị ozugbo, karịa gịnị, ọgwụ adịgboroja. Maka na ọgwụ adịgboroja juru eju n'ebe ọ dị ukwuu n'ụlọ ọgwụ
ndị nọ na mahadum dị n'ala anyị. Ọ bụghị naanị nke a, biko mgbe ụfọdụ ị gaa na ụlọọgwụ ndị nọ na mahadum ala anyị ịhụ na enweghị ndị ahụ isi ike doro anya buru ibu n'ebe ahụ. Obere ka ha dị mgbe ụfọ, ndị anya ị ga-ahụ na ụmụ akwụkwọ buru ibu ndị ga-abịa gịnị lekọta ụmụ akwụkwọ ndị a na dị obere. Biko unu ga-agba mbọ gịnị ọrụkwuo n'ọrụ ndị ma ihe ha riri, kọrọkwuo ha n'ọrụ, were ha n'ọrụ ndị ma ihe ha riri gbasara ahụike ụmụ akwụkwọ, ka ọ ga-abụ gịnị mgbe ọbụla ị gara na ụlọọgwụ ọbụla nọ na mahadum n'ala anyị ịhụ ndị gịnị ndị ihe gbasara ahụike doro anya, ebe o buru ibu nke bụ onye nke a na-aza nwa akwụkwọ nka, onye nke a na-aza nwa akwụkwọ nka. Ọ bụrụ gị na ụmụ akwụkwọ akpụrụ na line mgbe ụfọ ị ga-ahụ line ebu ibu n'ihi gịnị ọ wụ ofu onye maọbụ mmadụ abụọ bụ ndị na-ahụ maka ha, mana enweghị ebe o buru ibu ịhụ na gịnị ihe niile aga were enwe ike hụ nwa akwụkwọ ọbụla bịara maka gịnị ahụ isi ike. Ọ bụghị naanị nke a, unu ga-agbakwa mbọ hụ gịnị na enwetara igwe ndị eji enyocha ahụ. Igwe ndị ahụ abụchi ịgba ndị ka ebu ịgba a na-edocha na mahadum nke eji enyocha ahụ, nke bụ nwata akwụkwọ bịa ebu ụzọ were ya nyochaa ya ahụ, mara ihe na-arị ya, mara ọgwụ a ga-enye ya. Maka na ị gaa n'ọtụtụ ụlọọgwụ ndị nọ na mahadum ala anyị ka ọ dị n'ụbọchị taa, ị ga-ahụ na ha enweghị igwe ọbụla eji enyocha nwa akwụkwọ ahụ. Ndị nke ha nwere enwe bụ gịnị adịgboroja, bụ ezigbo ya. Ute na ihe niile agbanweene, ihe niile agbanwe, ihe niile dịzi mfe ka ọ dịgwa. Ute na igwe akụrụngwa ndị ahụ bụ gịnị ọka ibe bụ ịgba, nke bụ gịnị ewere enyocha nwata akwụkwọ ahụ ozugbo amara ihe na-arị ya, marakwana gịnị ọgwụ a ga-enye ya. Ugbu anyị ga-elenyezi anya kedu ka ọchịchị etiti ga-esi bata na ya. Maka na a na-agata n'isi isupịakwa n'anya. Ọchịchị etiti na onwe ha ga-agba mbọ hụ na ụlọọgwụ niile nọ na mahadum ebe ụmụ akwụkwọ na-agụ bụ ịgba. Maka na ile anya na mba ofesi mgbe ụfọ ọ bụrụ na ị gaa na mahadum ha hụ ụlọọgwụ nọcha na mahadum ndị nọ na mba ofesi, ị mara na nke nọ n'ala anyị a enwedị ihe ọ bụ. Ha ga-agba mbọ, ọchịchị etiti ga-agba mbọ hụ na gịnị na ụlọọgwụ ndị nọ na mahadum nọ n'ala anyị kwụ ọkaibe. Ọ bụghị naanị nke a, onye minista na-ahụ maka gịnị ahụike biko oge abụla mgbe na-agagharị n'ụlọọgwụ ndị nọ na mahadum nọ n'ala anyị na-ele ka ihe niile si aga, akụrụngwa n'ebe ahụ ọ dịkwa mma, ndị nlekọta ahụike ha na-arụkwa ọrụ ha, ọtụtụ ihe dị iche iche. Ọ bụrụ na unu na-eme nke oge abụla oge, unu ga-ahụ na gịnị ahụike ụmụ akwụkwọ ga-adị mma na mahadum dị iche iche n'ala anyị.